Ebe a kịta na bụ bus stop ndị Igbo na Dubai. Bus stop ndị Igbo na Dubai. Melody gwara m sị m na Benedict nwunye Silas Okeke ya bụ etigbusie nwa awọ na Dubai na nwunye na-eme birthday nya ka m ji wee bịa Dubai. Nwere ife ọzọ m ji bịa Dubai. Sisa aka m si wee nọdụ na bus stop na-eche Melody ka ọ bịa ezuru m. Melody nwanne m anya bụ Chukwudị. Odogwu nwanne m elugo Dubai, sị nwanne ya bịa Dubai. Ejelu m osi na anọ m na Dubai, anọ m n'Igbo bus stop. Onye ya bịa ezulu m bụ ezulu m. Happy birthday to nwunye etigbusie nwa awọ, odogwu na Dubai. Nna, Dubai mụkwa na mma. Biko, my first time in Dubai. Melody nwanne m, imegolu m ka m fụ ụzọ, imego ka m fụ ụzọ. Happy birthday to Benedict. More life, more money, more children and more wisdom to your children also. Hey, nna, Dubai amaka o. Ọ dị ka mma akwụyala akwụyalị. Ọ bụ na ejidezie m okpuru ife m mere onwe m akwụyalịgo m na Dubai wee wee ọkwazikwa nyabụ Igbo bus stop nwa ka m nọ. Eh? Ka o si sọ nwunye ụba si na chi adị m onye mma na Dubai. Birthday na-abụ ka m bịara wọs. Melody ka ọ na-akpọ m na phone ebere m chere birthday na-abụ ka m na-abịa. Hello, Melody. Eh, anọ m na Igbo bus stop, ni Igbo bus stop na Dubai. Ọkwa ịgwa m nluo Igbo bus stop na Dubai m kwụsị. Anọ m ebe a kịta na ọ na onye nke anyị si na onwe ya ụba si na chi eche m nwere ka m esi wee fụchasị ya. Eh, mana wichielu m happy birthday. Isi m akwụyalị na akwụyalị akwụyalịgo m nu. Eh, camera ya weta m camera. Eh, ewo, ana m akwụkwọ camera o o o o. Biko bịa, bịa n'Igbo bus stop. Anọ m n'Igbo bus stop. Biko bịa, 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 bịa ebe a. Melody, biko bịanụ, bịanụ. Chukwudị nwanne m, biko, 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 biko bịanụ ka ihe nnu m aka nụ. On my first time in Dubai, mụ mee ka m bịa Dubai. You think say you dey wise? You are a mumu man.